Ndege na-esonyere anyị na ETV Channel 50 Enugu. Taa bụ ụka Orie ma bụrụ abalị 16 nke ọnwa nke isii afọ abụ 2024. Sonyere anyị n'usoro mgbasa ozi anyị ndị a: X, ị ga-enweta anyị na Enugu ESBS, na Instagram Enugu ESBS, na Facebook ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube anyị nke bụ @ESBS Enugu 042. Abụ m Ọdịnaka Chukwu Ugwueze. Isi akụkọ: Gọvanọ Mba sonyere ndị Muslim n'emume Eid-el-Kabir n'Enugu. Onyeisi ala Bola Tinubu sonyekwara ndị Muslim na mmemme Eid-el-Kabir na Lagos steeti. Ndị mba Malawi nyere onyinye nkwanye ùgwù maka osote onyeisi ala ha nwụrụ n'ihe mberede ụgbọelu. Akụkọ n'uju. Gọvanọ Enugu steeti bụ Dọkịta Peter Mbah sonyere ndị ụka Islam nke Enugu na mmemme ụma n'ala anyị niile maka Eid-el-Kabir nke afọ a, na-akpọ oku ịhụnanya, udo, ịdị n'otu na àjà n'etiti ndị ala anyị iji mee ka ala anyị na-aga n'ihu. Gọvanọ Mbah bụ onye gosiri nke a n'ozi ya nye ndị ụka Muslim kwusiri ike gbasara iji igwebuike na àjà tinyere uchu merie ihe ịma aka nke akụnụba ala anyị ma wulite ala anyị nke ọma. Ọ gbakwara ha ume itinye onyinye àjà udo na ịdị n'otu tinyere irube isi n'iwu Chineke nke emume a nọchitere anya ya. Ọ kwere nkwa ịdị uchu na mwulite Enugu steeti nke onye ọbụla ga-enwe ohere ime nke ọma n'agbanyeghị ngalaba maọbụ ebe onye si bịa. Mmemme Eid-el-Kabir bụ abalị 10 nke ọnwa Haji nke Dhul-Hijjah nke kalenda ndị okpukperechi Islam ka a na-eme ya n'ụwa niile. Ndị ụka Muslim n'Enugu so ndị otu ha na mba ụwa niile eme ekpere Eid-el-Adha nke pụtara mmemme ịchụ àjà n'ụlọ ụka ha nke dị n'ụwa n'Enugu. Nke a bụ emume ncheta nrube isi na njikere Abraham dị iji nwa ya chụọ àjà nye Chukwu dịka nwa atụrụ. Onye isi ha n'Enugu bụ Sheikh Said Zukwamai, onye duru ha n'ekpere ahụ, gburu ya bụ nwa atụrụ. Ka ọ na-agwa ndị ụka okwu, o kwuru ihe emume ahụ na-egosi dịka ọ gbadoro ụkwụ n'irubere Chineke na gọọmenti isi, kwugharịa mkpa ikpe ziri ezi, ibikọ ọnụ na ndị ụka inwere ibe ha ndidi dị, nke bụ ozi mmemme ahụ n'onwe ya kpọmkwem. Ihe kacha pụta ihe na mmemme ahụ bụ ogbugbo nwa atụrụ ahụ nke Chief Imam gburu. Onyeisi ala Bola Tinubu soro ndị ụka Muslim merube mmemme Eid-el-Kabir na Dodon Barracks na Ikoyi nke Lagos steeti. N'ozi ya, ọ gbara ndị ala anyị ume iche echiche banyere ihe kacha mkpa n'emume Eid-el-Kabir nke bụ mpụtara na ihe ngosi siri ike maka ala anyị. N'otu aka ahụ, ndị gọvanọ ala anyị kelekwara ụmụ amaala ka ha na-emerube mmemme ahụ nke ahụtara dịka mmemme àjà site n'iso ụzọ Islam. Ụlọ ọrụ ndị uwe ojii nke Kano steeti gosiri afọ ojuju ya n'iji udo mee mmemme ekpere Eid-el-Kabir na steeti ahụ. Kọmishọna ha bụ Maazị Husani Gumel gwara ndị nta akụkọ na obi jupụtara ya n'aṅụrị maka ndị bi na Kano n'udo. Gumel kelere ndị bi ebi ka ha siri jikwaa onwe ha nke ọma n'ebe ekpere dị iche iche na steeti ahụ. Egwu jibu ha maka nsogbu nwere ike ịdapụta maka okwu ka gọọmenti steeti siri wepụ emir 5 ma weghachitekwazi Sanusi Lamido Sanusi. Iji kposa nsogbu nwere ike ịdapụta n'aka ndị nkwado ndị ahụ,
Gume mabụrụ ọkwa na ndị ahụ niile ga-ekpe ekpere ha n'ebe dịgasị iche iche. Bayero gaa na mọski nke Nasarawa, Sanusi aga na nke Sheikh Tijani. Ndị a na-enyo enyo dịka ndị ọlụọla egbuola mmadụ 6 ma tọrọ ọtụtụ ndị mmadụ n'obodo dị n'okpuru ọchịchị Gwandambawa nke Sokoto steeti. Akụkọ kọrọ na ha rutere obodo Tundundoki mgbe ọ ga-eji ọkara gafee elekere mbụ nke isi ụtụtụ n'ụbọchị Sala. Onye mmekọrịta ndị uwe ojii na ọhaneze dị n'aka bụ Ahmed Rufai kwenyere na ya bụ mwakpo. O kwuru na e nwetara ozu mmadụ 6 ebe ndị uwe ojii ka ga-ekwu maka ndị atọrọ atọrọ. Iji mee ndị ntorobịa ndị dị mkpa ma dabere n'onwe ha, nwunye aka na-achị Enugu steeti bụ Oriakụ Nkechi Nyeremba na njikọ aka ya na otu mmepe ga-adịgide na ụlọ ọrụ ya amalitela ọzụzụ ụmụ nwaanyị karịrị 50 iji akpụkpọ arụpụta ihe. N'okpuru ọchịchị ndịda Enugu ka a ga-anọ n'ụlọ ọrụ ya zụọ ha otu ọnwa gbasara ịrụ akpa, ịrụ akpụkpọ ụkwụ na ọrụ akpụkpọ ndị ọzọ. Ka a na-agwa ndị so na ya okwu, Oriakụ Nkechi Nyeremba nyere ha ndụmọdụ iji ọzụzụ ahụ kpọrọ ihe dịka ha nwere ike isi n'ọrụ aka ahụ nweta nnukwu ihe ga-enyere ha aka ma ha mụta ya nke ọma. Imirikiti ndị mba Malawi na-esonye na ekele nkwanye ùgwù osote onye isi ala Saulos Chilima nke nwụrụ n'ihe mberede ụgbọelu n'izu gara aga. Maazị Chilima gbara afọ 51 ka a hụtara dịka ọzọ ndụ na ndọrọndọrọ ọchịchị mba Malawi. Eji ikwu okwu nke ọma na ọdịmma ya na ndị ntorobịa karịrị ọkara ọnụọgụgụ mba Malawi mara nwa amadi ahụ. Onye ma na-ege ntị, na mmechi gere ntị n'isiokwu ndị anyị ji mere akụkọ ọzọ. Gọvanọ Enugu steeti bụ Dọkịta Peter Mbah sonyere ndị ụka Muslim nke Enugu na mmemme ụma n'ala anyị niile maka Eid-el-Kabir nke afọ a, na-akpọ oku ịhụnanya, udo, ịdị n'otu na àjà n'etiti ndị ala anyị iji mee ka ala anyị na-aga n'ihu. Onye isi ala Bola Tinubu soro ndị ụka Muslim merube mmemme Eid-el-Kabir na Dodon Barracks na Ikeja nke Lagos steeti. Imirikiti ndị mba Malawi na-esonye na ekele nkwanye ùgwù osote onye isi ala Saulos Chilima nke nwụrụ n'ihe mberede ụgbọelu. Onye ma na-esonyere anyị, chetakwa ka isonyere anyị n'usoro mgbasa ozi soshal midia anyị ndị a: X, ị ga-enweta anyị na @EnuguESBS, n'Instagram Enugu ESBS, Facebook ESBS Enugu, ma binyekwara anyị aka n'ọwa ozi YouTube nke anyị nọ ya na @ESBS Enugu 042. Ọ bụ n'ebe a ka anyị na-apịachi akwụkwọ maka akụkọ ụwa anyị n'uhuruchi a, dịka Ogechukwueze na ndị nyere aka si hazie n'asụsụ Bekee. Abụ m Ọdịnakachukwu Ugwueze. Daalụ nke ọma na ịnọnyere anyị.